Kọmishọna na-ahụ maka mgbasa ozi na Anambra Dr. Law Mefo ekwugo na Gọvanọ Chukwuma Soludo bụ maka onye ọbụla na-atụpụta atụmatụ maka ndị Anambra nọ n'ụlọ na ndị nọ n'ụzọ ije. Onye ntakịrị bụ Joseph Egbeọcha wetara anyị akụkọ. Ọ na-agwa ndị sonyere ya wee jee mmemme ahụ okwu. Dọkịnta Mefo kọwara mmemme ahụ akpọrọ ịgụ arọ dịka nke a na-emebu n'obodo Abatete bụ ihe ejikwe mara ya bụ ịwa ji, ma kwukwezie na aka na-achị steeti abụ Gọvanọ Soludo bụ onye wegoro ọtụtụ ndị nkụzi nakwazi ndị ahụike n'ọrụ bụ ndị si na steeti dị iche iche na ala anyị bụ Naịjirịa, ma kwukwezie na omume a bụ omume gosiri na mmadụ dị uchu ịlụ ọrụ ọfụma. Ọ kọwakwara nhọpụta Gọvanọ Soludo dịka mmeri emerigoro ma bụkwazịrị nke Chineke ji aka ya wee kwado, nọkwazịrị n'oge ahụ kpọkuo mmadụ niile ka ha bịa soro ha ṅụrịa ọṅụ mgbe ọ ga-emezuche. N'okwu ha n'iche onye PG nke otu ndị na-abụghị ndị Anambra bụ Chief Great Ugwoke, onye Vice President Anisa nakwa Ananias Alhaji Bello Maigari nakwa eze ndị ọbịa na Anambra Dọkịnta Amos Nkwuda n'otu kelere Dọkịnta Mefo nakwazi ndị obodo Abatete ka ha si wee nabata ha ọfụma, ma kwuzie na otu a aka na-achị steeti a si wee mee ka ha na-erite elele n'ezi ọchịchị ya na steeti a, na ha na-ekwekwezi ya nkwa nkwado nakwa ntụnye na nhọpụta dị n'iru.